birthday splash right before your before. Yes, and when Mama Palomweola, Makanosna, Jesus is not a Christian. As okay, you know, make this boy, it's like Jesus is a Christian. Or another thing, I make a good argument. By the time I call Mama, you know, Jesus no one, no Judaism co practice. Mama said, I'm sorry, or you when I get a lot happening right about it. This is how we're balling into this particular edition. Up on the moon, what kind of metal? Yeah, so people now have to go quick. You have to go. I was sort to say the matter on a very good day. Now was the one leg walk. I was right about now. Happy birthday just for you. Happy birthday to you. Happy birthday, happy birthday. Akụkọ otikpọju. Nwoke na-complain na nwoke na girlfriend ya mara ezigbote mma na ọ mara onye nwasa na nwa ka ịgafe ka ịghara n'anya ugboro na abụ ọ na-ekwukwa a na-asịzi ka ihe bụ the problem ọ sị na ọ nwere afọ ọnụ na ya bụ the thing ma na-akọwara ya my brother na these days na ụmụ nwaanyị nwere afọ ọnụ ese ndozi fada afụzi iru mmadụ fa na afrọntụzi afọ ọnụ fa on a very good day ọ sị na n'ife ka ya ewu ezigbote iwe wu na amidst the afọ ọnụ wee nọkọta wee bụkwazie na enwere Adams. Years may come and the years may go, but all things that we already know. The great thing in our hearts to love will grow, And your shadow will hold your hand. It's a great thing, and we will love till the end. Yes, it's a beautiful day, the 20th day of March 2024, and you know how we do what we do up in here. We celebrate you. We celebrate the people who are celebrating this beautiful day. So when they celebrate around you, right about it, get involved. Send SMS or WhatsApp messages on 08096661035. Yes, well, every good reason to be happy today. At least this one, the fact that and you're listening to the sound of my voice right about now, we can celebrate the King of Kings and Lord of Lords for making it possible for us to see this beautiful day. The fact make it today International Happiness Day. So the United Nations Shoputalo Ode now again with that happiness. They are gonna mark it out so now today, but say you do you go the money and they're happy. So we are going to celebrate that right about it for. Today is also the International Day French Language Day. Happy birthday to you. Happy birthday. Happy birthday. So in order to celebrate that as well, I say come on Saba, for a very good day. Now when that you come on Saba, as soon as Sabah no or somewhere around here on a very good day. Sabah be Messi, say vous. Obola belefe.
Yes, Kaina try Kaimana network. I celebrate and Deacon celebrated this morning. Malo now this party is your own party too. And on plus also just birthday. We celebrate anything you are celebrating today, any good thing that is happening in your life. We are here to celebrate with you. That's why this party right here is your party. Get involved. You have to go. Can they find a celebrate around you? Anniversary or birthday? Can they follow? We are here to celebrate with you. Or chieftaincy title, confirmation, all of that. We are here to celebrate with you. And all you have to do to become part of the celebration is send SMS or WhatsApp messages on 08096661035. And then you become part of the celebration right about Ketafo. Yes, and I Kawana Onyo Bonana bouncer lose weight, lose go his job. Because it is expected of Onyabu a bouncer in Ngabase on a very good day. Manine loses your Ngabase, and I do my brother, where is your Ngabase? On where I have to give Mukula back without your Ngabase, without your app will be get on this job. Or a bulun kulunkulu, or they come when I turn kulunkula, he'll go on a very good day. My sister, Katiana Bonkulunkulu. Akoko Oti Boju. Network and affair my film Puchini here this morning till I put on Kolokolo no Totua. A lot of things to talk about. Happy birthday to you. Happy birthday just for you. Happy birthday to you. Happy birthday. Happy birthday. Yes, kind of check our network Mali formula on a very good day. Actually, the opportunity where Belelo, Mama Nukuna bag. I'm an Onwekosi Dikita phone and affair backward based on one or two. Manachineke, Yotago Masili, Penny, Malukosi Kama, Onya Water. Now I will go on a very good day. I took opportunity. Yotago Nebel somebody like Akide Amoke, Onyanafa Kodokita phone, and very soon no geje, near Papiabo, Ude, or Dirora. Edemede, on Ogafeta or Manta Kakitafu, you have to go get involved in that one. So I never Puluya too. These are people who join I from time to time whenever we come on air to do this and fit this splash. You have to go. Manako Keys, I do a Mabatano Toto, where Polona Elwell, Otago Red and Nigerian key, Zakatafu, and the mother, where Jilaka decide if I can mess a lot of things is happening. That's not back in the days, no road, Kennedy laid down, the Otago Foundation, or two is where the no. Even my Eben Kai, Tika says, you have to go where we don't move out some things, and I will go on a very good day. No road, Keja, Loya Bono. I go see the road energy, Idiola on a very good day. You have to go ask under normal circumstances, and him mother procedure alone about 12 mm, 16 mm, 20 mm, 25 mm, 10 mm, or 8 mm iron rods. No, be here question number gauge where no, keep bazo. Manacos, where be at the sea, you have to go to Niger and keep bazo. We decide to go for game. I wasn't a Taladini Mafia who go because na Keta Natala Nasa was supposed to the proposal of road and Asabo. Yes, it's an extent. Manobos can I compare Bazia to road. Zinka Ketapo.
Melo Yotago, a lot of them which were decided say no bamboo, some of them are also talking about the fact that in Ghana, like the first building in Nigeria, unlike in Ghana, some of the places break like you got to Badagry Keta, and they go see this story building no in Ghana of money up where the bamboo with Talisi, Mayamel Hajj which is like this bamboo another somewhere and then one already that it is possible that now you women keep as well. So one why can he when it comes to the situation get up on Nigerians decide position tosse kai just when alone can he when I can still Well, okay, also now. To also ready. They can have some of the buildings that can afford not then. Even always care about them they use there, but I stand those on maintenance. Yes. Which is a very good. I can maintain or just like that. I happy. So we are gonna consider. But open ask a whether a question ilu no to a question lawyer because now it's okay. Can manage you well over more so now we're married. In a check we get the risk in there because now more gabolo. I mean, most times so go for the buy or I salaka and it's on I get maintained and I can never buy no different change and they get change those video or they kind of road now. They never lie all these things. If each deliver well one get and the one and the whole dog now, he question he make us say, last year, yes, overall because you know, every bump of your tears in so, Moya Biaga, Nejalana, Yotago Utua, you know, the government of Anambra State is where the poor, you know, concerned about if an MSC to not see collapses in Kiba. So, Yotago, I got to be very careful about it. The hardship should not even affect, you know, the way development is done, the way it's a location on a very good day. While ever no katazana because no but a lot of things to talk about. If you look at bamboo, got the good. If you know, but it also I and that now you know some engineers now or possible now. Why many Nigerians whose buildings are under construction are abandoning them, waiting for when prices of materials will go down. Most frustrated ones are selling off their uncompleted properties to interested buyers. But others have decided to invent conventional means by replacing iron rods with bamboo. Yotago at the end. And I just say how safe okay, odi. On the very good. So if Batazen or Toto, a why if you go see on food, right about it for. Now, right about it, for one can network is where some of the people celebrated today. So, can I celebrate some of them? Right about today is the birthday of Mary Njoko, you know, a Nigerian actor born March 20th, 1985. So, we say happy birthday to her. Happy birthday! Yes, it's unfolding right about it. For today is also the birthday of Lateef Adewiti. So we say happy birthday to him. He was born March 20th, 1933 in Abeokuta, a Nigerian lawyer. Happy birthday. Yes, it's unfolding Ketafo. That's the way I can celebrate taking my bata. You know, send SMS or WhatsApp messages on 08096661035. Today is also the birthday of Sonny Odogu. So we say happy birthday to him. He was born today, March 20th, 1931. So we say happy birthday to him. Happy birthday. Yes, it's unfolding right about Ketafo. Akoko Otipoju.
Yes, akụkọ ọzọ anyị ji wee mabata n'ụtụtụ a wee bụrụ akụkọ gbasara ihe na trend nke ikpeazụ a. Something melụ somebody like Omokri ịpụta wee sị nwaanyị ya jisi ike n'ife ọ na-eme na ọ na-agbakwanụ mbọ. Nwaanyị na-ekunye by 4 o'clock nke ụtụtụ wee na-esiri die nne on a very good day. Nyanwa ka Reno Omokri si my sister jisi ike. Ọ na-agwazi die nna na ịmala efe nweta na uche gị dị ya yọtago handle with care. But at the end of the day, onwe nwaanyị pụta n'ụtụtụ a wee na-asị na ọ bụ na nwaanyị adịghị esiri die nne na that does not mean na ọ man keep a man on a very good day or wee sị na ọ bụla cooking ga-eme ka idebe nwoke on a very good day or wee na advice ụmụ nwaanyị. So based on this advice o wetara n'ụtụtụ a o wee na-akọwa that na enwere keep relationship. Number one thing is your personality. Do you respect the man? How does your spirit flow with the man's spirit? All those other things. Na badadach otu aka osikwu ya befe na ọbanya na onwe dị ha eji eme. When I just say my sister, how can you respect the man? Yes, now the most important thing we get respect here. No, you have camp and all bro just cooking and all of that. You have to go. And however, she noted that a woman's personality, spirit-mindedness, and respect for her partner will keep a man in the marriage or relationship. Man, maybe you know na kowe na obloku iwu na na man see ninga na esikwa on a very good day, but when energy from the perspective, no blow by ni esika ko ye do the man. Okay, you know na kai when I got my sister. Okay, maybe because now autos work for like other autos when you go also here now what I maybe now or that consider cooking for your husband here the pamper I consider that marriage. Then other things so mentioned respect and all these things. Hanchani de be here the man majority. Like I see where majority of whom working I see yes at least all the money is in the Ogodo na no dey see on Kiaga say na at least some man dey see on Abaka kitchen dey see kwa and then all for the few cases go more for that say one about now marriage is okay. And then ka adikwala onwe ya iche mana kwesịrị ịma ka esi esi ụgbọgolo fi ihe ndị a na otu gị na di gị si wee chọọ unu wee build your own home na eworozi aka m wee sobezie the entire thing. Anyway, nyawa na-akọkwa na a na-edeceive ụmụ nwaanyị maka ọ na TikTok o post something like this yotago onye a bife niile na TikTok nọkọta ha na-ajụ onwe fa kedu ife US ji chọọ ịba na fa on a very good day na idi ya na-post dị ya. Anyway, ọba akọ post the thing where say na ụmụ nwaanyị na deceive from young age. They say all the compulsory for them to know how to cook different delicacies in order to keep their man in marriage. You have to go on a very good day. And say my sister, if you are coming from a family like mine on a very good day, everybody might listen me. You have to go my okay, my wine, so that they but open a mother no less to one again. So on a very good day, manakana kuzipala cases ya be fe on ko bose na elu politics ụmụ nwaanyị karịa you have to go asaka ụmụ nwoke niile na kitchen. Ke ụmụ nwoke kifo na chọ na kitchen na onye ọbụla etido ozugbo. So that said, my sister can hear me asaka in the kitchen. No, I can not jacket that for overall Makana, Mrs. one near a very good day. Classic couple faithful. Or in all Asaka work in the kitchen, or if the bear was in the kitchen now, voice on, or if the bear. Yes, I go consider on a very good day. They batano to try why you feel that I have been some phone right about it for. Nwoke galo viral on social media maka na ọjụ na ọma nkwụsị iri mama tankman. Now, oh, nwoke ịghọtago o sikwa na ebe ọ nọ na-agbachalụ mbọ wee nachiata azụ wee bata na be mami ọbụna mami a na-esi mami a na-eyegodo stew a na-ekwu na ọ na-eye stew ọ na-eye plantain na-eye azụ and all of that na isi gbalie the man o wee sebe foto sebe picture n'akụkụ mami a na-ese picture na-asị na ife anyị lita ama ndị mma postuo na social media na-ekwu ka nna ya na mami esigbukwa mmadụ ebe ahụ.
Mana ka ọ na-epost ife niile a ndị mmadụ pụta na social media na-ajụ my brother, what are you doing there? Is that your house? Leave that place right now. Or see live where no dey gene. Na mama na-esi nri mama tank mo ye likita afọ ka na-asị ya live here. Ka ị ga-akọ before a very good day. Ya bụ nwoke wee na-akọwa na o nwere ihe megide ka ya si na be mama ya pụọ kịta afọ na ebe a na bụ milk and honey. Ya ọ na-akọwa na the house is filled with milk and honey. O nwere ife ya eme ka o si na the house pụọ. Ndị mmadụ na-akọwa ya my brother na ịdịgo elder na isi ebe a pụọ. Now, ihe ọjụ, should I leave the king's house? Go where? Kedu ebe a na-agwa ya jebe kịta afọ ma mia siri ye rice nya ye gbogbo ere ihe niile a na-eke ekọ sie rice edebekwu on a very good day. Anyway, keep any na na-eme nwekwa ndị si my brother ya enjoy kwa benefits ọ na-enwetakwa kịta ahụ ọ na-enwetakwa ya bụ opportunity on a very good day because no nwebosi elu na asị Anthony si na apụọ. Some people na-akọọla ya na ọ nwekwa otu o si lu olu gị lie on a very good day mana a na-akọọla ya my brother ọ nwekwa mgbe elu na mama thank ma end ya ọ bụgodo na ị na-elu ya bụ mama thank ma ị na-abata iburu like akpa rice na abụ wee tụọ down ị na-elizi ya na ọ dịzie justified asị oke ọ na onwe nke o butere manya wasị n'ihe niile a na-akọ na ọ gbasara onye nwe on a very good day n'ihe ya makịta afọ plantain amamịa ya ya na azụ amamịa ya ife niile a ya eriju afọ kịta afọ amamịa nwekwana nsogbu mamịa sị nwa m kuru libe onwe dị mana ọ na-enyebego mama suggestion yọtago ka a na-ama on a very good day onwe nke ụbọchị ọ ya abata enwe ike ban kwuo ya my brother ban ya gbogbere on a very good day ọ bụ ihe niile a yọtago aikwu gbasara nwaanyị na-ekwu na ọ bụrụ isi nri ka eji ekipụ nwoke down ịfụgodu na onye nke a kịta afọ na ọ bụrụ na onwe onye nọsọ ngwa na-esi kọnatali ya na onwe kọma nje nye mama ya nsogbu bịọtago on a very good day classic nke kisipia ka anyị wee na-agafa n'iru still. Ọ dịkwa mma otu o si wee at least otu a na-ekwu otu ihe si wee dị n'ụlọ nke ya nwa ọ bụrụkwa na ha nwere nke ha ga-eri na nke ọkarịkwu akarị sef inyekwu ndị ọzọ which is ihe dị mma. Ọrụ ya dị njọ na awọ na enjoy bụ house ya ndị mama ya si abi kọmpiri mama ya na ihe mama ya si n'ụlọ ya otu o kwesịrị isi wee dị ije n'ụlọ jelụnata ọ bụrụ a home ebe ị ga-relax dị happy mana ihe ọzọ dị na ya wụrụ anyị na-ehope na very soon nyewa ga-contribute wee yes because na ọ bụrụ sọsọ oriri ka I'm not ga-anọ na-eri ọ ga-contribute wee and nwekwa ike take away care of parents here. Mama say take care of him. So make effort he take care of mama ya. Yes, someone kwando na bo on a very good day. Fana take kwa o na emekwa o mana fa dey timpu maka on a very good day. Mana mgbe ha eji timpu mgbe mama ya po. Yotago na ya everything. And also we na aju na ya anazukwa na on a very good day. Obodo na onwe ebe obi, ojuze na onya na mama ya ga no today on a very good day. No take no. So that's the situation. Mana ịbata n'ụtụtụ a ịgwa anyị filo na ya bụ akụkọ kosi ahụ food right about kịta afọ onwe ebe a ga-eliruo mama tenkma ọ dị bad ịghọta ihe mmiri by mama tenkma na mama kuiligide n'ili sisi ya mama tenkma ọ nwere 1 naira 1 dime contribute lọ n'ọnya ka a na-ekwu okwu ya n'ụtụtụ afọ ịbatazi gwa anyị filo na ya bụ efe Yes, akụkọ ọzọ anyị ji wee mabata n'ụtụtụ a wee bụrụ akụkọ gbasara teknọlọji yotago ọ na the northern part of Nigeria yotago ka one individual display go na-aghọtago ife kwesịrị na-eme the level anyị kwesịrị na operate on as a people and we create app ga na-enyere aka na radio programs mmadụ na-ege like mee in such a way that on-air personalities ga-eme some post on that app onwe yotago post where people who missed a particular program fan like in a radio will always go there and check it out. Now, the young man Aminu, a talented software developer from Nigeria, recently developed an application that is set to revolutionize the way radio stations, preachers and other content creators across Africa will share their programs with their followers at least. Now, one of the things on Atogodi established Ikowa Ohaneze
that we've gone, yes, even the analog you're looking at today could, also collaborate with the digital aspect of life right about now. So most of the things I in Nigeria today, no believe like I in Nigeria no just within us. The world is a global village now. We can, communicate. We can, also make money on social media on all these platforms on a very good day. Nyakaiji na akowa yefula na ọtụtụ afọ na Aminu akowago nke ka o si adị on a very good day. Mụ na akọwakwa nke m from Amazon.com. Ilu odi akịta afọ ihe enwefegodo akwụkwọ m ebe ogbu idi a na-enenegiri afa akwụkwọ wee bụrụ hip hop na Igbo culture ka Aminu na MK side fa anyị nwa no side a na nwanne m nwaanyị kedu ihe inwe ekwu gbasara ihe a Aminu mee ka anyị wee na-agakwa n'iru steelu. Well, ihe Aminu mere dị ezigbo mma. Yes. O mere ihe dị ezigbo mma and o provide I think a service need ndị mmadụ because most times o nwere programs ụfọdụ ndị mmadụ like maybe na one or two things mere onwe nwere ike ịnọ there. So ọ gaa ebe ahụ or ga gee ya then ndị na-emekwanụ such programs a good opportunity for them too ka a na-afụkwa ihe ha na-eme malụkwa nọdụ such a thing dịkwa so I think ihe o mere dị ezigbo mma and I hope na ndị ọzọ ga-enere ya anya because most times I feel like onye nwere ike ime ụdịdị fa but if not all the possible and he make effort na all the possible so I hope na others ga-enere ya anya for such a good work. Yes, all the possible. You tago mmụọ amagodo na all the possible. I am enjoying na agwa ya maka hip hop and Igbo culture. Just check it out na Amazon.com. I believe fekwan. This unfolding kedu ife inwe ekwu n'ihe niile anyị na-akpa maka ya n'ụtụtụ afọ ọma ntezi aka ị ga-abata gwa anyị filo mana kịta afọ klasik ga-akọla anyị one or two ka anyị wee na-agakwa n'iru still classic. Okay, so akụkọ ebe a wee bụrụ onye na-akọwa ihe na-eme na chọọchị ya according to the story ọ sị na oge a na-eme donation a na-offer ihe nwere ike inye ego anything ka wee build a church so one member of the church wee sị na ya ga-donate 200 bags of cement. Okay. So ka ọ kpọchasị ya bụ nkwa bags of cement wee gozie like the price right so gbazi ọsọ afros ya ana kọntaktị na-asị kedozi akpa cement nwanne ipromise na anyị gị butezie na ọka etinye ka m ebidowe ọlụ okwerozi afros ya because na ọ gafego the price agafego na-emebi onomelo expect so people were like why not Chineke ka o promise na nwere ihe mere na ọ bụrụ na o butere ya ụfọdụ were like na Chineke ga-aghọta na oge o medi promise na ọ gafego ọ na-eme expect that now with the economy otu now maybe ebe na-enwere ike fulfill the promise na ọ bụrụ ka a ga-eji wee jidere ya but ndị ọkwalụ nkwa the church na-akọwa kedu ihe a ga-eme in such a situation ka e nwekwara ha nkwa and now na already agazi otu kwesị isi ga because na na-eme expect ka o weta that event nkwa. Anyway, the thing is, onwe ebe Bible gwara ya okwu wee sị na ilu n'ụlọ ụka a na-ekwu okwu na na-enye a na-eme donation or ilu ebe ọ na gị nọdụ nwayọ ya before ịgwa Chineke anything n'ichekie ya bekọọ ya ọfụma before ịpụtasị Chineke na nna-achị emere gị ihe dị otu a bekọọ ya ọfụma yọtago maka Chineke agbapụ onye a na-eji egwu yọtago yes he's a loving father and all of that but he is also a consuming fire. Yes, mgbe o nyere that donation yọtago o nwere ihe obu n'obi o nwere ike ọ bụrụ na ihe obu n'obi bụ ihe dịka 10 bags of cement mana cement agalaga ọnụ kịta cheke dị apịkọsị ọfụma. Anyway, some for the right about it afọ. Anyway, some for the right about it afọ. Ịbatazie gwa anyị filo na ya bụ efe ka o si ahụ for the right about now. This time around, a young lady, ya na enyi nwoke Kanabo with another 3 people Pakolon Wesika ha ka kidnap one wine. That's all the other way kidnap one where. That's their plan. Yes, how when Nata and CNO abroad they go.
So yeah, the lady until no obodo Igbo. Yeah. So where back with enye nwoke and the friends in the enye nwoke where say ka e kidnap or ya ka e fake any kidnap ya ka we nwoke where that until no abroad Igbo. So how we meet the plan where video is the plan. But I want why when there's a report to the police yeah na one year why na efu they kidnap and the ego hand body so high. So the police we videos that were toward the lady. Where did they say ya or where confess where say we ko no what aka ya where say ka e kidnap or no ya you work and friends are making those plans where say ka e kidnap or ka we na ta auntie no abroad 4 million naira no ya ko ji we me ya yeah. Anọ ganya anti ya nwere ezigbote obi ya takọ ya mere o ji wee na-ekwu ya befa onwe ka anti ya nọ ihe dị ka US maka na ndị US na-enwe aka radite ya takọ ya according to ife kwuba na ndị a na-esi US na ndị Malay nwee ike ịgbasapụ gị aka on a very good day mana ndị US na-apịkọ every single thing pa na spend wee kpọọ ya nti na-eji wee jide onye nwe ebe nwa say my sister I don't know what to do if you were in the US right now I could have died 911 ya tago ọ ya mere o ji wee tie aka na tipa bụ aja na tie ezigbote aka na tipa bụ ezigbote aja try to see if they will actualize what they need. But there is no way for Ghana on a very good door. Papa and Tia say anti because you may go can't you waste here. If you don't hear yes, I can get you a Michigan to be very sensitive and I got very careful. You have to go and buy a Bastalia. We must be very objective in whatever we want to say. But we will talk. You have to go on the Madakaibo. We have to talk about these things and we will talk. But I hope we can be sensible as you know, people on a very good day. But today, Akoko Nkai just actually the embattled leader of the indigenous people of Biafra, Nnamdi Kanu. Na Kawana Oblona Ewilizie Keta. 2 minutes, all the issues in the Southeast will be gone. That is the issue of insecurity. Everything will be gone. I suspect that some people in government are making money out of insecurity in the Southeast. They don't know that once Nnamdi Kanu is outside in 2 minutes, this nonsense will stop. Who is the idiot that can alter my orders in Southeast? Nobody can. Nnamdi Kanu, let me come out of this nonsense and 2 minutes, there will be peace in the Southeast. But Anepuna Keta herself, you know, the justiciable Binta Nyako, Nakawana, you know, any no decline applications for him, applications for bail. No decline that application for bail. Nyako, Nakawana, you know, any no decline applications for him, applications for bail. No decline that application for bail, you know, for him, and then Neopuzike increase the, you know, of the case against him, and about, you know, the charges are bordering on terrorism, treasonable felony, and all of that. At the end of the day, one no one can he the Kanu, you know, with the freedom, just the way, you know, Hanez and the trial and release here unconditionally. If you believe that, like now, most of the things in the Southeast when it comes to insecurity, they address immediately. You put any phone. Well, I got to follow me on a co-op because now, oh, you're good now. I didn't think most times in the quiet now, open a release here, now you get changed. So I am the expert now, at least release there, some of the things I know for age Makaya, you know, and the day I no, because the age all these things when I had at least out of okay. So, but also yes, when I got I can even hope, even with all the things that they put our court, man, and I can't release very much now the case no more to like I never expect at least in a hag and never I and you only one couple and make a Southeast, not just leaving Nigeria as a whole. Yes, called the calm. I need it. Yeah. Okay, anyway, all go see and Oboni Kweta. You have to go. Kedu KC where solve about this issue. KKC will make achieve if only and if even the governor of Anambra State go a letter to the president. Even you know the current president, while the letter was the president-elect, or copy the letter also to the president then. Well, because Anyanya even gets where Papu Muhe you know, this insecurity when Kasina South. No gun on the table, ever gun or wherever Kagis were solve the situation.
Why a lot of people can put the governor for the boost step because in any put on also taking that boost step amongst all the governors. No, no, but need to take that step, and the only one who take Bupali still. So far, they maintain. See, we leave it to him. Yes, the numbers you call and then you become part of the conversation remains 070-3445-9334. 070-4559-2210. Let's hear from you right about now. Hello. Hello. Yes, good morning, sir. Good morning. Welcome. Yeah. No, Negodia did not get back first. Welcome, sir. Oh, for okay. Okay. Hello. Okay. Okay. Kabaniru. Yes. Okay. Many people, because they are now the car of them putting teaching, including our leaders, including this now for the journalists.